Mata na marafana. Idida de sarma dan tegani. Idana baba na kuchoga. Adajin badenda yaba. Agogo majan. Badenda wo nariwa. Agane jo ya baba chacha. Adu dan. Mau. Kebezo. Mana aka mkwara. Dibe mau. Eke ya bukare ke wajidelu. Aji ma gwa na mawo. Agwa na mawo. Dollar, where are you there? Diba! Mmanwụ oke mmanwụ sacha oche ihe na-akọ mmanwụ na-agwọ